Chai, o nwekwa ihe mmadụ na-ama ahụ n'ụwa nke anyị pụtara n'ime ya. Nwaanyị ahụ nọ n'ahụ n'ihe akwụkwọ m ugbu a ewerela aka ya gbuo ụmụ ya ịnọ, ụmụ nwoke ịtọ na ofu nwaanyị Chineke jiri chọọ ya mma n'ụwa a. Kedu ụdị ndụ na ụdị obi mmadụ dị ndụ nwere n'oge nke ugbu a? Nwaanyị a na-akọwa na ya bụ nwaanyị jiri aka ya gbuo ụmụ ya allegedly. Gịnịkwanụ bụ iwe ya na ọ chọpụtara na di ya nwere ebe ọzọ o dobere nwaanyị na-amụrụ ya nwa. Nwaanyị a mgbe o jiri wee chọpụta, amaghị mma ngasị na ọ wee kworo, amaghị mma ngasị ma ọ bụ iwe ma ọ bụ ọnụma, ama m ihe gbabara ya bụ nwaanyị n'ime. Nwaanyị echegide echechasị, kedu ihe a ga-eme nwoke a ka ya wee nwee ike megbute nwoke a? Kedu ihe a ga-eme ya ga-afụ ya ụfụ n'obi nke na ọma nchefu echefu n'ụwa ndụ ya? Ihe niile gbatara ya n'obi bụ ịchịkọrọ ụmụ ọ mụrụ. O vuru 9 months n'afọ, vuo ha 9 months ma mụọ ha, ịchịkọrọ ụmụaka ahụ gbuo. Ka esi wee kọọ ka ya bụ ihe si wee mebụ na ụmụaka ahụ gara skuul, gacha skuul wee bata, wee na-asị na mama na agụụ na-agụ ha, ya nye ha nri ka ha rie. Lee na ụmụaka buo agụụ si skuul wee bata, mami ewere ụtarị chụba ha niile, si ha baa n'ime ụlọ gadi n'ala. Ha na-ebe na-asị mama nyenụ ha nri ka ha rie, mama nyenụ ha nri ka ha rie. Ụdị ụmụaka ka gasị ọkwa nne ha na-eme ha ụdị ha. Ụmụaka ahụ ebere akwa banye n'ụlọ gaa dina. Ka ụmụaka abụọ agụụ baa n'ụlọ gaa dina, nwaanyị ewee bata, para mmanụ ọkụ, para fuel, kwa ha, kwa ụmụaka a n'ime ụlọ ahụ ha nọ, kpọnye ya ọkụ, mechibido ha ụzọ, ọkụ ejide ụmụaka ịnọ regbusia ha niile. Ajụjụ ụmụ ugbu a bụ, nwaanyị mere ụdị ihe a o megbutedịrị di ya sọsọ ka o megbutere onwe ya? A sị m na onweghị ụdị akụkọ mmadụ na-ama nọ n'ụwa nke anyị pụtara n'ime ya. Ọ bụrụgodị na ịhụ na di gị nwere ebe ọzọ ọ nwere onye na-amụrụ ya nwa, ọ ihe ị ga-eji akpọ ụdị agwa wee lee ụmụaka Chineke jiri chọọ gị mma n'ụwa, gbusia ha. Ọkwa ụdị ha ka ndị Igbo na-asị akpọ o mere mmadụ ome onwe ya. Ị hụrụ ka nwaanyị a siri wee megbuo onwe ya na ụdị na ọ chọrọ ka o megbuo di ya? Eziokwu eziokwu, o metụtara di ya, maka onye kpọrọ ya ụmụ nwoke ịtọ na ofu nwaanyị, ya bụrụ ịnọ. Amaghị gị mma ga-akpọ nke a na ọwa ara, amaghị mma ga-akpọ ya n'ọwụ ihe ma ọjọọ gbabara ya n'ime. Enweghị m ike ịkọwata, maka na o gosiri na ya bụ nwaanyị bụ nwaanyị ajọ obi. O cheela echiche si ka ya gbuo nwoke ahụ. Ọ sị na ọ bụrụ na ya gbuo nwoke ahụ, ọ gaghị anọdụ ndụ, o nwezi ihe na-ewute ya. N'ihe ọ chọrọ bụ ihe ọ ga-eme nwoke ahụ ga-enye ya apa na obi, nye ya apa na mmụọ, ụwata wee bi ebi. Ihe gbatara n'uche abụrụzie, lee ụmụaka ahụ ị mụrụ, gbuchie ha. Maka o si wedo ugbu a na a na-akọwa na ndị uwe ojii akpọrọgo ya bụ nwaanyị ka o jee sara asịsị ọnụ ya. Ị na-ekwo ekworo na di gị jiri ebe ọzọ lụta nwaanyị dobe na-amụ nwa. Kịta anụnwazi o gbuchichara ụmụ ya, ọkwa nwoke ga-ejezi kpọbataza nke ahụ ọfụma, ya na ya na-abịa ọ bụrụzi ụmụ nke ga-anọchizi ezi ya aha. Ọ na-adịkwanụ nụ mma nwaanyị ịpụta nụ ụmụ nwaanyị ibe m ka anyị nwee na uche, ka anyị nwee echiche. O nwekwa ihe ọzọ anyị jichi n'aka n'ụwa ma ọ bụrụ ụmụaka anyị mụrụ. Kedu ihe ọ bụ nwere ike iwe gị iwe, wegide gị, wee ruo gị nke ijide nwee mụrụ ụmụaka ịtọ, ụmụ nwoke ịtọ na ofu nwaanyị, igbuchie ha ncha? Mana ka nke a bụrụ ihe mmụtakwa na nkụzi amamihe bụ onyekwa ụmụ nwaanyị ibe m. Onye ọbụla na-ewe iwe ka iwe gị nwee ebe ọ ga-ejedebe. Onye ahapụdoro ụwa ka ebe ibu ya na-aga. Kedu ebe ibu ụwa na-aga? Ekwuola m ụmụ nwoke, lụwanụ 2, lụwa 3, lụwanụ 4. Ọ bụrụ na unu ga-enyenwu ha nri, lụwanụ ọtụtụ, maka na ịlụ ọtụtụ ekworo ana. Nke a maka nọọsụ ya ka o ji wee hụzie na o nwere ebe ọzọ ọ lụtara nwaanyị dowe, iwe agba ya. O nkwa ike na ihe o ji wee dowe nwaanyị ahụ ebe ahụ bụkwa ka ya na onye nke a hafụkwa ịbịa sị ewekwa okwu. Ọ bụrụ na otu ahụ i siri wee mechaa wee chọpụta na di gị nwere ebe ọzọ ọ na-amụ nwa, ilechala anya ma ịchọkwa gị ibi na ya bụ di, ịpụ ọnụ. Mana ebe na ị bụ onye maara ihe, ụmụ nwoke ịtọ Chineke jiri gọzi gị na ofu nwaanyị, Chukwu echigo oge eze, o nwere ihe ọzọ ị na-achọ n'ọzọ gị yọgba Chukwu ka ụmụaka ahụ bara gị uru. Ụmụnne m, nke a gwụrụ m ike maka na a na-ekwu nke mere eme, ọzọ a na-eme. Biko tụsanụ m ozi ya nke ọma ka ọtụtụ ụmụ nwaanyị ibe anyị nụ ya, ka onye ọbụla ji ya wee mụrụ akọ wee mara ihe na o nwere ụdị iwe ị ga-ewecha oge ikpeazụ, iwe ahụ ata isi gị. Ekelekwa m unu, ka emesịa.